ọma Tochukwu na-ekwu okwu. Happy birthday to you nwa Chimeleze na Nsụka. 12 of September 2021 ka ọ na-akpọtụ. Anyị ji efi na-alacha aka nụ na-emela o nwere onye mmadụ n'elu ụwa ka nnukwu ife oge dị akọrọ ya n'elu ụwa. Nwa Chimeleze bịa fụ m anya n'elu ụwa. Ọ bụ onye ka na-ekwuzi n'elu ụwa. Nwa Chimeleze na Nsụka, Chief Oliver Chibikayo bụ onye ọma sobilinu. Ọkpata ọzọ ụmụ ogbenye bịa, o meburu onye ọ na-afịalarụ onye ọma ekele. Ezi nwayọ ọgụ bịa Nsụka ka isi jenu. Happy birthday to you, Chief Oliver Chibikayo. Chimeleze na Nsụka. Ọkwa isi wele efi kenebele Ichukwunu. Happy birthday to you. Nwa Chimeleze na Nsụka. Chimeleze na Nsụka. Akpede m ka isi pụtazianụ. Happy birthday to you. Ọkpata ọzọ ụmụ ogbenye 1 of Igbo land. Odogwu na Tanzania. Nwa Chimeleze na Mozambique. Mana 12 of September 2021 Igbo niile home and abroad na-echeta ọmụmụ Ori Bros Boutique and Fashion worldwide. Onye ọma na ọga imelụ mụ na ndị egwu American. Ụmụ ogbenye si mụ kene inu. Chimeleze na Nsụka. Obodo na-ekwu okwu inu. Happy birthday to you. Ya ka anyị ji wee nesi anya wee kwuo si na Nwa Chimeleze na Nsụka dị bụ ọbụlụ feki. Ọkpata ọzọ ụmụ ogbenye ọya abalị. Ọkpata ọzọ ụmụ ogbenye Nwa Chimeleze na Nsụka. Chief Oliver Chibikayo. O nwere onye mmadụ n'elu. Ife oge dị akọni ya. Happy birthday to you. Onye a na-ekwu abatago. Nwa Chimeleze na Nsụka. Onye ọma. Gị n'ezigbo dozi akụ yi Chukwu zitere yi. Ọmọbi dị nwanyị ọma ngwa gbagotenu. Ọ dị ka ndị America Bonibulaki. Mrs. Maureen Chizitere Chibike. Ọmọbi dị nwanyị ọma. Ezigbo nwunye Nwa Chimeleze na Nsụka. Ọya balụno. Yes sir. Ọ bụ mụ bụ onye ọma Tochukwu na mani Nweze.
chukwu bi n'ọzala onye ndị mmụọ ozi na-agwa okwu ọ dị bụ ọbụlụ feki ọ dị bụ aka ntafiti una mana nwa Chimeleze bụ ejima osimukene nwanne ya nwa Chimeleze si m keneli ejibia Ikenna ya ọgụ aikomu ejimudo ịnọkwa kanjelo tenamulodogwu n'osobilinu anya manji na onye lonya na ọ na-azịa wee sị na mmadụ tienu nna nwa Chimeleze na alụmụọnụ late Dominic Ayọgụ ka mkpụrụ obi izuru ike na ndokwanụ asị na ọ bụ otu dike mụlodogwu ebe nọ ka nọ dị mmanụ onye ga-emele onye n'elu ụwa ka nne mụrụ ya n'afọ nụ ezi nne na ịdị mma nwanyị ọma keneli afọ mụlodogwu bịa nne nwa Chimeleze ezi nne obiọma ya asị na ọ bụ ezi nne mụrụ ezi nwa na nwa ya ilotele inu nwa Chimeleze na Nsụka onye ọma ekene happy birthday to you Ewije ọbata ozu ụmụ ogbenye bịa idiri pụọ yes sir South Africa ka na-ejenu onwelodogwu nchekwube wejebenu eze omoko na South Africa onye ọma bilinu Honorable Roland Ayọgụ onye ọma so bilinu Honorable Roland Ayọgụ eze omoko na South Africa ọ bụ chairman Enugu Ezike na South Africa onye ego na South nwa Chimeleze si m keneyi ọkwa ịkpụtala efi bunye ọra si onye ọbụla libe ifenu na-ekene ka ị na-enye Chukwu ọlụ ebube Chukwu erika ncheta ọmụmụ nwa Chimeleze na Nsụka a na-achọ mmadụ achọ na mmadụ n'ọfụ anyị rọziri ọsabatagonu too much money bịa fụ m anya n'isubilinu money making machine abatagonu ọ bụ onye ka na-ekwu n'ọnụ mụnụ Chief Ifeanyi Okolobịa fụ m anya anyị ego na Tanzania anyị ego na South Africa anyị Rolls Royce ego yi kalịla amosu karịa ndị iloyinu maka nọ ndị iloyi na-achụ inu akụ ya na-abụ ụbanụ anyị money
Nwachimeleze na Nsụka si mụ kelee maka na mmadụ ka eji aga ọgbata ọzọ ụmụ ogbenye na Nsụka bịa Nwachimeleze ekene yo amụrụ onye na-ego na Nsụka bata Chief Edwin Asona onyomadeni dị mma udogwu na Thailand bịa kene Chief Edwin Asona amụrụ onye na-ego na Nsụka odogwu na Thailand ọgaranya nwere obi salisali onye ọma na mụ na ije etozi họteelụ na Abuja Nwachimeleze nwanne isi m kene yes sir adreesị ndị Ọsụ ọ bụ onye ka na-ekwunu n'ọbatagonu akpụrụ ka n'Ọsụ Chief Chukwudi Odumegwu onye ọma sobilinu akpụrụ ka udogwu na South Africa onye ọma sobilinu Chief Chukwudi Odumegwu akpụrụ ka n'Ọsụ odogwu abụrụ gaine na South Africa adreesị ndị Ọsụ ezi oyima Nwachimeleze na-ekele Mozambique onye ọma sobilinu nwaka nwa na Nsụka onye ọma bilinu Chidieze Gabani onye nweghị nwere ife Nwachimeleze nwanne yo si kene yo asị na ọnwa mmadụ ka o nwere ego Chidieze nwaka nwa na Nsụka nwaka nwa na Mozambique Blessed Victor Oluchukwu onye ọma biko bịa World Bank na India onye ọma sobilinu Ebubechukwu so n'Enugwu Ezike Nsụka ka isedenu Nwachimeleze si mụ kene yo Blessed Victor Oluchukwu World Bank na India the Rainmaker Ebubechukwu so n'Igogoro Enugwu Ezike ịnọkwa Edu Jesus na Nsụka onye ọma batanu udogwu na South Africa onye ọma bịafumanya Dr. Chinedu Obu onye ọma deni dị mma onye ọma Tochukwu ekene Edu Jesus na Nsụka odogwu na South Africa ọkpata ọzọ ụmụ ogbenye si mụ kene inu onye Chukwu gozi n'enu ụwa lụtụ ụmụ ogbenye ije nwa ogbenye oya nwa ogbenye ọgbata ọzọ ụmụ ogbenye bịa Nwachimeleze
Wachimeleze na Nsụka ya umepụrụ onye na-afịa na onye omekene mụbụ onye ọmatochukwu nwa mụrụ n'obi nnamanika na azọ amagunze kasịpụta n'ọdịna Nkanu nnekwu dị n'Enugwu Uwiche ọkpọtọzụ ụmụ ogbenye Uwiche Wachimeleze na Nsụka Uwiche Chief Oliver Chikitayo Omekafu n'anya Kiseme Wachimeleze na Nsụka Uwiche Onye ọma